afụrụ m ihe onyonyo ụmụnne anyị egosiri mkpụrụ ụbọchị one ma one gara aga maka ụmụazị a erubere ọkara okorobịa ndị ahacha ka bottle malt, ebe a na-ajụ ha ajụjụ ọnụ, ebe enwude ha na be mmadụ ka ha ji ezu ori, wee jụba ha ajụjụ, ha wee gụsịa ife ọjọọ niile ha na-eme otu ha ha. Nke na-awụ m akpata oyi bụ mgbe ha gosiri ife ha na-aṅụ, ma nke m nụgoro afa ya ma nke m anụbere afa ya, otu a ụmụazị aha akọcha nke ahụ mee ka mmanya ọnụ nsị ya dịba. Maka ọ na soshal midia ka ị ya afụ ndị enwero home training. Mgbe soshal midia dịbero, anyị ada afụkarị ụmụ ife a, ọ n'ogbe ka mmadụ na-ana n'iyi. Nke ọ na onye na-eme ndị agbata obi ha mana kịta soshal midia ka ị ya afụ the easiest place ị ya afụ onye enwero home training site n'okwu ọnụ ma n'omume. A ka na-akọ nke ahụ, nke nwa bọyị wee daa, nke nwụrụ na hotel room wee nụcha aka wee sị mba na nke a zụrụ iji wee kụzi ife. Ekwuona m okwu ọtụtụ oge, ọbara na-agbaze na ana anyị negodo ụmụazị a otu ha mana nkwucha okwu a mma atụta alụ ka o ya esi wee dị mma ka ihe ọnụ Chineke amamife na uche, maka ọ bụrụ na anyị dị wise enough anyị eweta solution in the face of trouble. Ife ahụ ụmụazị a na-aṅụ, ịma na thinking is a very serious business. A na-echekwa ụbụrụ echekwa ka o wee chee echiche bara uru, mana ọtụtụ ewee n'Igbo were kaikai were mkpụrụ mmiri, ndị na-ebunata ha sị na ha na-atụ ọrụ were ya na-eme biznes, ewere ya na-anụ ụmụazị ya n'iyi. Enwerozi guarantee for future generation. Ndị ya na-aye nke anọrọzi ha ncha niile anwụọna even before the natural death arrives. Our future is bleeding, our land is bleeding. Kedu ihe na-akọwa? Anyị kwesịrị ị na-promote moral etiquette. Anyị kwesịrị enhance moral rectitude. Enwerozi such teachings now. Ị bụrụ onye ntorobịa ga-emu ntị, ekwuona m okwu ugboro one, ma ị bụ nwa boyo, ma eduona gị ụlọ, ị ka na-eto eto, ị ka na-agụ akwụkwọ, ọkwa ịfụrụ nwaanyị abụrụ anụ oriri kama ị ga-eri nwaanyị erie gị. Ekwuona m ya ugboro ọkwa ife onye bụ ụzọ mụta na bọị ka eji edu ya ụlọ. Ịmụta afịa ọfụma ewere afịa duo gị, ịtụwa nwaanyị ime na ahọ nke mbụ ị bịara ewere ya duo gị ụlọ. Na ndị dịrị ndị okenye ka ụmụazị na-eri. Nwata ọna were ife dịrị okenye, ọnwụ dịrị okenye bịa gbakwa n'ọsọ. Nne ya ka nwatakịrị si wee na mmụọ. Nekwa ndị nke kịrịkịrị a, ife ha megoro ori ịṅụ afịa. Ọkwa mmadụ na-ebunata afịa, ọkwa mmadụ na-akụ ya na be ya, ọkwa mmadụ na-ele ya. Ka ife anyị akpọ nke ụmụnne m, unu jụọ onwe unu ajụjụ. Ife a bụ ife m na-eti na-agbọ na ụmụazị ata na mkpụrụ osisi asịsị ata na the result. Nwatakịrị jee ka ọ gbaa bọyị, nwatakịrị amụcharụ kupu n'ụlọ ụka, mee ya mmiri chukwu, taa biskiti, tee pọda, nne ya o sorogo nwaanyị wee na mmụọ. A na-ekwu a na-ada aka na ntị. Ife a bụ ife efemchukwu wezugara ebe ọtụtụ n'ime anyị nọ nke anyị nwa ma. Ife a bụ ife ọtụtụ n'ime anyị aka eme, mana e mere catch them young. Enwe ndị si na-ewe bụrụ mmadụ, onwe ndị si na Sunday school bụrụ mmadụ, onwe ndị si na children ministry in various churches bụrụ mmadụ, enwe ndị si na block rose wee bụrụ mmadụ na ọtụtụ ife ndị ọzọ. Mana kịta materialism, a lot of things take na positions of God in our lives. Ọzi ndụ ruru unyi, ụfọdụ na-akpọrọ Jizọs, ụfọdụ na-akpọrọ Chineke, ụfọdụ si na Chukwu adịrọ, onye nke akọrọ gaa n'elu, onye nke akọrọ gaa n'ala. Confusion everywhere. Na the results na-eke ụmụazị ahụ wee na-ese ahịfịa. Ọ bụrụ na ya etinye ha azụ na moral teachings, ọ bụrụ na ya ebido ha na-promote moral etiquette, anyị akụkọ isi n'okwute o. The unborn children will blame us. Ha ya abụkwa anyị ọnụ n'ife anyị na-eme. Ịpụta na ala Igbo kama anyị ada atụ alụ ka o ya esi wee dị mma. Agwaghị na a na-azọ igwe, a na-azọ agboro, a na-azọ chairman n'ime ahịa, a na-azọ VC na universities, a na-azọ ma principal, na-azọ ma bishop n'ụlọ ụka. Ife a na-emebinarị anyị. Ife ọbụla azọ ya azọ, ị na-afụ agberoistic mentality n'ife ọbụla a na-eme n'ala Igbo. Ka anyị esi wee metụ ya mma? How can we get it right? Mana ife ji wee na-enye ndụmọdụ abụ na anyị ama atụfu nwata ahụrụ ahụ, tụfuo ma mmiri eji wee ghọọ ya ahụ. Ọ mmiri eji ghọọ ya ahụ ka anyị aghafu. Anyị achụpụ na egbe bịara ibu ọkụkọ ka anyị wee barụ nwa ọkụkọ mba, jụọ ya ife o ji akpa egbe na-efe. Ọkwa onye ihi ka mbụ ejego m ije, afụgo m ife.
ekwukwa m ya ọzọ, nwaanyị abụrụ anụ oriri. Oge nna agụ akwụkwọ nsọ ka m gụtara maka Josef, wee fụ ka Josef si wee charụ nwunye Pọtịfa. Ebe ekwere ya nkwa mmadụ ekwebere ya, ka mụ na gị na-abụ dine na ife ọbụla ị chọrọ na mmemerụ gị ya. Ọ wonderful offer. Akwụkwọ nsọ wee sị na Joe dị well figured. Joe wee sị ya, kee ka m mesi wee mee ife aja obi? How can I do such a wicked thing unto my God? Ọ ife Joe kwuru. He called it a wicked thing. Idina nwunye ọga ya. Nya ka ndị ntorobịa kịta ji akwamiko ibu nwunye mmadụ, ọ bụrụ ofe, ọ bụrụ ịbụ, ọ bụrụ ịtọ. Ọnya ka ejizi ana ịtọ. Nya ka eji ana aka. Idina nwunye mmadụ. Enwezie satanic chains around their necks. Sin bụrụzie enjoyment. Sin was enjoyment. Ndị mkpụrụ obi ha lere ule, ndị consciences ha dị dead, ọ ndị a na-etozi, ọ ndị a na-enye title na society. Ọkwa ife onye bụ ụzọ mụta ka eji edu ya ọnụ. Ekwukwa m ya ọzọ. Anyị nọ here for a short season. Gbaa mbọ ka ị napụta onwe gị na sexual bondage. Gbaa mbọ ka ị napụta onwe gị na drug addictions. Ọ bụ na ị chọọ ịbara onwe gị uru, ife ihe eme kịta nna ezi ozi abụ were akwụkwọ ka ị depụtasịa ife ị chọrọ ịbụ na ndụ a, ife ị chọrọ ime achieve na ndụ a, ya plans. Ọ na idebi edecha na ị chọrọ ịbụ nke a, na ị chọrọ ịbụ nke ọzọ, ị chọrọ ije ebe a, idepụtacha your plans. Ọ ka m si ebi ndụ m. Ị nebe anya from one wee ruo ebe o jedebere. Ọ bụ na ịfụ nwaanyị na ya, ịchụ nwaanyị, ịfụ akwamiko na ya, ịfụ smoking na ya, ịfụ drunkenness na ya, alcoholic. Ọ bụ na ịfụ desperation, that short practices to make money, ndụ ga ama eto ogologo. Agwakwa gị ọzọ. Mana ọ bụ na ife ndị a adịrị ya, ka m gwa gị eziokwu, ịma na ihe ekwenye nwaanyị n'aka, onye nzọpụta gị anọrọ otu aka. Maka ndị kwere na Jizọs Kraịst, ife ọ nwụrụ bụ ka anyị wee kwụsị ife ọjọọ. Ọ nwụrụ ka ndị ori pụta na dens of robbers. Ọ nwụrụ ka ndị akwụna pụta from brothel. Ọ nwụrụ ka ndị kọtụ pụta from occultic chambers. Mana ọ kịta ka ife ndị a kawanye njọ. Onye kwa na-eme onwe ya? Onye na-eme onwe ya? Onye na-eji ahịa na-eti na moto egbucha anya, nya ma akwa na ọka ya na. A na-eti mkpu ka onye ọ na n'onu m. Onye ruo onye gba mbọ ka o wepụ aka n'ife ọjọọ. Ọ bụrụ ịma stika na moto maa ya n'ụlọ na ụdị na imerụ nchegharị, Chineke makwa ndị bụ ndị nke ya. Onye ọ na-adịrị God is my mechanic na moto ya, gbakwa mbọ ka ị na-eje na-agbapụ mmanụ, moto ga-apụ kụọ njin. Onye chi na-azọ na-azọkwa onwe ya. N'eke obodo anyị dị, ana m atụ alụsio biko ndị gọvanọ anyị, maka nke ọnwụ na a na-ekwu, a na-atụnyekwu unu alụ. Ama m na unu nwecha PAs, unu nwecha personal advisors, a na-akwụ ha ụgwọ, mana ka m na-atụnye nke m n'efu. Anyị ekwesịghị inwe rehabilitation center maka ụmụazị. Ka anyị bido tata wee gbawa mbọ, maka mmiri ọbụla ya eri mmadụ, ọkwa na anụ ụkwụ ka ọ na-ebido gbagota n'ikpere. Ọ gbagota n'ikpere aka ya agakwa na ya aga. Mana ọ na-eri n'ukwu, ịma na aya egwu ya egwu. O megide ruo na shoulder na-agbagota n'onu, onye mmiri na-eri ewe n'iwe aka elu. Ọkwa otu a ka ọ dị. Nekwa mmiri a si na anụ ọkpa, nekwe ya ka ọ na-abịa n'onu. Ka anyị chọọ ọrụ rehabilitation center, rehab center for children. Ọ ka dị too early maka ndị na-ebunata ọgwụ ike a site n'obodo oyibo. Ọtụtụ n'ime ha na ụmụ ha n'ebe a, mana ofe ife mma bụ na onye gbuo mma n'elu okwute, aja okwute abaa ya anya. Chineke ya emechara anyị ebere, ndị chọọ ka obodo dị mma, maka chi onye isi na-aghọrọ ya mgbọ. Efi na-enweghị ọdụdụ, chi ya na-achụrụ ya ejiji. Ọ ka ọ ha m n'ọnụ, enyego m ya ka ọ bụrụ ndụmọdụ. Rehab center dị mkpa. Onwe oge m na-eche ya, mana ọ bụrụ ife m emenwe ụsọ ma ewepụ ya God's Agenda Foundation aka eme ya. Anyị enwe ebe anyị eje na-akpọkọta ụdị ụmụazị a na-akụziri ha ife ha nwee ike baa uru. A na-akụzi ha different skills. A na-enye ha psychological teachings. Agwaghị ife ha eji wee bụrụ mmadụ. Maka nke gbaa n'iru ndị ka ha na-eji were ebi ndụ. Ife gbaa n'iru anyị bụ social media, ịṅụ afịa, akwamiko. A na-ekwukwa okwu virginity kịta. Ikwu okwu virgin na this generation na nke ịnọkọta jee n'ọkụ mmụọ na-achọ onye mmụọ ozi. Ịchọ angel in hell, ọ ife ọ dị ka ya. Mana m ejedebe ebe a, asị m na onye chịrị ụmụ ọ chịrị ekwurekwu, Chineke ya emechara anyị ebere. Afa m brother Paul Chigbo, zisa n'ihe onyonyo a ka ọ dị m.